Nnọọ na wara YouTube m. Kedu ka ị mere? Kedu ka ekesa anyanwụ? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, anyị ga-egosi otu n'ime nri ndị Igbo na-eri. Nri nke ụbọchị nke tata bụ ji na akpaka agwọrọ agwọ. Nri ndị Igbo amaka. Igbo amaka. Ka anyị kwadozie ya bụ akpaka ma ọ bụ ụgba anyị ga-eji rie ji anwa.
Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.